Explanation mere ya from mgbe gị nwa bụ ya gba m nwa bingo. Good evening, sir. Hello, Rosanna. O wele iwe onye nwe ara ke ọ gị nwe ihe. Hey. Hey, listen, achọ m that ọchị. Ihe m jụrụ gị wa ọ gị nwe mpaghara ke. Mpaghara ke nọ n'ụlọ nne gị na nna gị adịkwa onye hụrụla gị kwụ ụgwọ isi. Yipụ that with phone iyi n'isi. Oh, frontal. Hello, Rosanna. Oh, frontal. Tufe ya azụ. Okay, sorry. Hello, Rosanna. Hamburger bianga. Oh, my first time. Okay, man, ihe ọbụla mere nga ga-eba n'ihu akwụkwọ dum m ga n'iru. Hey, amam. Na-elakodi azụ. Okay. Chere ka m ya kuku. Gbanyụọ data ime ka noise dị agbanyụọ ya. Okay. Gbanyụọ TV ahụ. There's a TV on my phone. I don't know. Na gịnị? I want TV. That's what I'm going to see. Yeah. Okay, wara bush baby. Lawazo. Tano. Where reverse bia? Sir? When he no, elebele ngo telega wono. Ana ma ni na-ekwu. Ga go the front. Okay. Ga front. Ewo. Lele. Elebele ngo telega wono. Sir? Tano. Na ngara he gara ga maburu. Ana ma no ge. Ọ naanị ara ka ị nwere. Ọ sọsọ mụ awe ya. Sọsọ gị nwa ara. Mmadụ ole ṅụrụ ihe. Enwe ndị ṅụrụ ya. Oh, my S. Leke wo S. Mmadụ ole ṅụrụ ihe, mmadụ ole chiri ọnụ na ihe. Otu onye chiri ọnụ na destin. Sakeiku. Ofu onye chiri ọnụ n'ihe a. Ịla aṅụ ha abụọ ka ọ ṅụọ naanị otu. Ọṅụṅụ ha abụọ atụ once ka ọṅụṅụ naanị otu. At once. Aka ịkpakọwa aka nri. Oh, ebu amako. Ọka o ji atịkọta ya ọnụ ya la aṅụ. Hey. Na wow. Oya jide phone gị ahụ n'aka. Ati am a tripod. Chọka Apịa. Okay. Aha gị. Chinaza dị afọ ole? 24. Iwe onye ebe? Onye Anambra State. Chinaza onye ka ị na-aza? Chinaza nwa Meli Cynthia. Chinaza nwa Cynthia from family of Ngandi Nwara. Ele onye isi n'aka ya nwetara awụ mmaghị sadị mmaghị ka ọ sadị mpaghị. Sadị mmam. Ara ndị umere nne. Ara ndị umere nne. Kebishi na wọchị anyị? Lagos. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? Oya kacha omekwu na biko. I will cleaning service, chef and short let apartments. Okay, we're cleaner. No, I won't cleaner. I will cleaning business, chef and short let apartments. Munega diole. 6. Okay, but ihe mmega ga-aba n'ihu akwụkwọ m ga n'iru. Hey. Ọ ga-aba na Facebook ma na Instagram m ga n'iru. Hey. Mmaghị na mpaghara dị ndụ. Enwere onye ara agbaga na family unu.
And when I want to get an goof. No. Huh? And all of that, what I can get by one Kenyan bo. Mba. Ebregugu. Ebrengine. Ebregugu get one me hebre. Ebegugu. Is a getting me. As you can cook it, I know for Ebregugu. You can do telegata prayer tapo. Atareacha. One boy be a taprungoshi, and you are mamma. Tapping who can do tele. It's a basio telegapo. Open your mouth to me, Pondoga. Yes, sir. In a shush. Elodi ugbu a gị na di gị alụkọ ya kwụcha ụgwọ isi gị kpọrọ gị gị na di gị ele onye chọrọ ka opu ụzọ nwụọ gị nwa na di gị ele onye chọrọ ka opu ụzọ nwụọ ele onye ga-epu ụzọ anwụ Nobody be connected anywhere. onwe nwa agbọghọbịa na-achọghị ka di ya pụọ ụzọ nwụọ ịma nri echi ịma nri echi ịma nri echi ọ bụ onye Igbo ka ewu ịma nri echi ndị Igbo shame unto you people ndị Igbo shame unto you people ị na-anụ ihe m na-ekwu adịghị onye Igbo onye Anambra ayụ ihere onwe gị ọ na-eme gị ọ na-eme m and ịdị proud ịgwa m sị naanị ihe m na-ekwu Chineke agbaghị ọkụ ka afa ka mara enwere ike ile anya na onye ṅụrụ ara awụ onye Yoruba gị fa ka ma dem you nwa achọ ọpụpa dem you ifege n'isi ma ọ bụ onye Yoruba ṅụrụ aga ya wụrụ onye Awụsa bara nga ịgwa m sị naanị ihe m na-ekwu ọ kere mgbawa ara emeghị ara arụrụ ya arụ sef ara arụrụ ya arụ na mba ikere ọwa ụdọ ikere dara akwa iwere akwa kekọta ya ka ọ ghara ịdacha ọ daga adaga ajụọ m gị ọ daga adaga ịsụghị ahụ Igbo kedu isi na wọchị anyị Lagos State but ị na-asụ asụsụ Yoruba ọfụma mba na masụ ọfụma Bini ya na masụ obere Bini ka ị na-asụ ọ mụta m na Benin Page mụrụ gị na Benin Page mụrụ gị na Benin a na-akpọla gị village ajụga nga na-akpọla gị village ana m aga village shame unto you people all of you shame any report unu niile mechi unu DNA test mechi unu niile DNA test duta nwa nwanyị onye nwere feel less concern Am I in do you know how to cook? Wa bingo onye riri isupu ya ọfụma nna onye riri am I in eshi isem so you ọfụma yes sir Pranga begwam sem so you ọfụma shame to you e prana chene patala ihe n'ụwa common Igbo emaga aso just always English won e dey clean just always English won e dey intelligent may make the foundation of what governs your father's
culture and nature and tradition. When here wo. Egarola akwa mahadum. Ke you could be going anywhere. Egarola akwa mahadum. Mba. Ema ihe wo la akwụkwọ. Akwụkwọ ngara akwụkwọ. Ema ihe wo la mahadum egara ya. Akwụkwọ mahadum egara. Aya go back. Sepura langa. Laso sepura dia. Chileka magoko. Go back. Oyi ikana ududu. Ikana go back. Aya, you tandia. Ikana ududu. I said you tandia. Yes, Newton. Bikon owe mere bikon. Nemwe himre. I said you know that na mga mabatadia magi shidia. You know that dia. The letters Anna. Terema himre nanga. I said go back and you don't get batadia where I can put to now. Go back and do that dear. You get in the down there. Okay. Ika ga log. I get just straw me am program di Igbo ema. Na di Igbo ema. When a lock abachi nga abachi. Mabatadia magish na effortable like this. Wa bingo. Kwa ihu onye okada ataga. Branga bia jum se when himre. Ekwe no mbawara ana ya. Wure aka bottle feki ba chedi agege wonga ni. Close that thing and lock oya. Ma pre bottle nga. Lock oya. Delilah. Igbo nkete maga. Emaga Igbo. Ma he mahadum na asusu Igbo. Batanga wurishi biwa sataga ibara here. Kawule kuru enwe kema. Amuru na Benin. Abo bia Benin. Branga bia gwam si onye Igbo, onye Anambra. For that matter. Na mama anaghị ka ọwa na ndị papa mere mụtaga ha Igbo. Ije yi pant. Ana m enyi pant. Mmadụ letra ala gị. Ofu. Ele nke ọ nọta gị. Sa. Ele nke ọ nọta gị sagbuo m ndị a. Merum. N'ime room onye, n'ime room mpa gị kọ nke ya nwa. Nke ya. Gbataga gị ele ihe ikwuru. Isike chirika ewe niwe ke iketa. Gbataga gị gịnị ka ị gwara ya? Daddy, I love it. Oh, yeah, no. Daddy, you love it. Ị gwara ya gịnị mgbe ọ taga gị? Ask him, Daddy, I love it. You love it. Oya tapuru gị. Oh, yeah, tapuru. Onye tapuru gị for the first time, ọ tawala gị gwa ya Daddy, you love it. Oh, my ex now. Onye tapuru gị for the first time, na nga na atabeghị mbụ. Give me pay on Wamalia that you love it. That means I didn't buy I didn't buy I gave you a big one say, I gave a man that you love it. You love it. You love it. Unyash. Oh, ashes ragana. Ashimiri Aragi hippo, na mama one and the papa. Give you Bianga Piapiam say that you love it. Jonathan, blood group again. O positive. What number? 091 59 58 76 15. Ikara. Agakwalaga mutibo. Don't go and learn Igbo. No ga me wakota. Me wakota onya your gift. No ga me wakota onya your gift. That you want go. Don't go and learn Igbo. I'm ashamed of some of you men and women.
I'm learning. Do you think you are more educated than me in school when you want to speak English? You don't do that. I'm learning. My friend, listen to me, my friend. Can learn Igbo language. Tell me you don't even know what mahadum is. Simple mahadum. Rangabia Kelianelu. Ebarana Jack. Ebaria Jack. Thank you. Straight away, and nothing will make me unblock you. Well, bingo. You think I'm joking here with you? Make it block room. Bishop, ma'am. Don't come here to joke with me. I'm not playing with you here. We are here to look for flowers. We go to commercial. Don't try it next time. And I'm here wherever your name and the man interview. They tip them. They fakarishi can they on chef for Bianga Awagamishi. Sorry. Yakafiya he she want bingo when I'm hotel. Okay. They all the knock and then they foot down draw fagaraga. More. Choya Bogi Jet. Gabia big Bugremoke here. The way for none like a piloto lasso. The way I a piloto lasso. Aswana. Oh, please, look at the kitchen. That's the room for Lana. Look at. Get a cab, I don't here. I'm the one. Yes, sir. I'm the one. Where's the one? The way for now, they are turn off. Turn off. The letters are. You see, where's the one? Ah. Letters. Hello, Humorous. One girl. Eli hum more camera me Google show. Now what you mom just go see mom. Now I snake. I'm going to look state too. Come on, when proof Keberaga BG jam. I take a Maya. The letters are. Mama talking about I take a Maya. I beg God to Maya. Oh, Paniawa. Take a Maya before Mamma. Moderator, thank you, na. Thank you. Our mapam gare meleta. Moderator, thank you. Thank you, moderator. But always a wine is oku moderator. Eh? Moderator, pogo take way back a cow car if you know. Before Mara Tom na more, Bogote Kodi Biko. Ya more mukuru him game. Moderator Biko Bogote Biko Manakodim Kewe Shoku ni Mehokuru. Tele Rosana. Moderator, get like a bag of kitty na problem. ị na-akparị m na-agwa m okwu ụta kuruzie down guys mma agba eziri gị fim ka ikirie na ọ na-eche m na asị na m abụghị eze nwaanyị na m bụ fake ọ na-eche m asị na m bụ fake na m abụghị eze nwaanyị afọ onye okwu na ọ sị na onwe ya ngeme but ya kuruzie down obere oge ana m aba n'ime shrine na ị ga-afụzi nke karịrị gị ọ ya ngeme ya ọbụgodu mmagodi ụkwụ aba shu dis December na ọ dị ka ịchọ ka ebugharịa ga-ebugharịa ka ịgba Christmas Patagodu mmiri.
bagodu n'ime ọta ma wotegodu m dati na ego ahụ. Aba n'ime which altar? Altar church ka ọta ụlọ ọta gị. Sọba n'ime which altar? Mgbe a ga-ebu ego egbere oyimaka ọta chọọchị ka ọta ebe onye n'ụwọrị na-agbanụ m ọnụ ka ụgba. First time m na-abata nyere gị na-agwa m okwu ụta. First time m na-abata gaa na-agwa m okwu olu ụta nọ. Auntie eweliwe dewe kamera n'ala eweliwe meji wayo mege ntaga makwa m na ọwụ ezu. Auntie enwene ihe m hụrụla nọ na m ji ọya me. Mma isi. Ma ihe m ji maka abịa mebe ka first time m na-abịa na nke gị gara eyijazi m na-agwa m okwu ene ahụ. Mma eweliwe. Nwa bịa na-arụ ọrụ na mbụ fake. Eweliwe mma eweliwe mma. Ọ bụrụ onye ọbụla fi na fake ya bịa Enugu steeti ya na ọ na-achọ Ada Nwangele. Ọ ga-asụ m. Hotelero sana. Ise wado onya. Hey. Eweliwe ke wo iwe nde chọga dị eweliwe ma m si ya wụrụkwa na iwe ndị chọrọ dị ka iwe gị ha ya wụkwala iwe ndị nwere arụsị biko nna mma mọmị amakwana m biko onye bụ mọmị onye mma nke ewela iwe afesta m anụ a ịmakwana ote na na-eso gị dụtọ na ihe na-eme ana ime na-eme ọ bụ ọzọ nakatazi dụwa na onwe gị ibi ijawazi ị na-eyijazi m for what na-agwazi m okwu sị m dat na m abụghị ego na mbụ fake amanụ m ahụbeghị m ọta gị ọwụ ọbịa echekwara m ọwa ọta chọọchị ka ikwu ya ewela n'iwe akpata m na ya dị bikos ụmụ nwanne m hapụrụ apụ akpata nke ahụ hapụ shift ihe bikos o nwere ndị ntị ịrụrụ ọrụ ọ bụzọ maka na nyizi ya kwụdọta na iji firuze dat na m abụghị eze nwaanyị ta ọ bụzọ na nyizi nwunye ya akwa m nnọọ bịazie kịta ebe a ka ị ga-ala ya ma ewele n'igwe na everybody like that ọ dị mma Hotelerozana mame wọta nsị mame wọta ọgba worry ha ga-ibi ime n'abalị a ga-eme gị titi n'abalị aka uru oge ị ga-agbụ ya dive n'ụlọ ọgwụ Hotelerozana uru oge mmemme gị visit si ga-eme amụma efuo esi ị ga-eme amụma emegị mmemme gị visit n'abalị aka uru oge akwasịla gị ndo afụrụ mmemme gị visit n'abalị a akwasịla gị ndo afụrụ m amụ m na nwene hafụrụ m amụ m ọ bụ ihe mmega avoid nke m ọnwa okwu maka mbọsọ ọzọ ịpụta mgbe ị bịara ngawa kọlụ ka m mege mgbe ị bịara ngawa kọlụ ka m mege that time mma anọ m ofu kọlụ eji m bluetooth azaga kọlụ nkụnyere ya n'ime moto ahụ ị nọ ikwete na ọ na-eme achọkwa m ịcha amụma achọ ejikwa m Chineke ya ọ ga-achọ m ịcha amụma achọ ịcha amụma achọ mana m ga-edo ego dịga ọdụ ndụ ọnwụ ka mma onye nwa ga-eme gị mmedo ego dịga ọdụ ndụ ọnwụ ka mma so that a na-ebugharịgodi gị like this ị mata yes mbọchị ọzọ ịbata life ị na-eme ihe ị na-eche ime mmadụ ma chweki ị gaa na-akparị mmadụ ị gaa na-asị onye a na ọ bụghị ezibịa na fake I don't understand mma ngwa ndonna mma kwukwu asịna m ndo ịkpasịna m asịkwana m ndo ọbụla mama ịwata ndo n'isi mama ịwata ọgba nje ndo achọrọ m igosi gị ka ịmata ya ka mma anyị na-eme eko mma n'ụwara ọgba nje a ga-abịa gị visit n'abalị a eche m ọwa kwesị m gị nwa ọgbanje kwesị m gị nwa ọgbanje lekwe nke ha kpọkwara aga ọgbanje na ga-enwewe iwe nke dị mma kwa ukwu cool down. Amụma efukwala ahụ. Amụma efukwala ahụ. Amụma efukwala ahụ. Mgbe m nyere gị akwụkwọ sị gị bịa nga. Amụma efukwala ahụ.
Ah, ah.